Tata bụ n'afọ, akpọkọ m chi afọ, ndị n'ọlụ n'afọ, ndị na-agagharị na-eme mma n'ụbọchị afọ, na ndị na-eri oke n'afọ. Sụka afọ fọtara anyị ihe ọma ma fọkwara anyị ihe ọjọọ. Chukwu okike pụrụ ime ihe niile, Chukwu ọma, onye ike niile si n'aka ya bịa. Chukwu ọma, asị nke otito niile, ka ọjịja mma niile, ka ịchị isi niile, ka mbuli elu niile dịchasịara gị bụ Chukwu okike, bido n'ebi ebido n'ebi ebi. Chi nke ukwu, chi nke ndị nna anyị hafere na mbụ, anyị akpọkuo gị n'ụbọchị taa. Anyị akpọkuo ndị aka, anyị akpọkuo ndị egede, anyị akpọkuo ndị adịka ntana, anyị akpọkuo ndị na-eji oru na-eji Igbo, anyị akpọkuo all the entities of powers, anyị akpọkuo all the beings for the light region, anyị akpọkuo ndị nna nna anyị ha, anyị akpọkuo ndị chiri nze, ndị chiri ọzọ, anyị akpọkuo ndị nchụaja, anyị akpọkuo all the entities of powers, principalities and powers, anyị akpọkuo the primordial queen, anyị akpọkuo mmụọ niile na ihe na-emere Igbo ihe n'ihe Igbo ji dị ebube, na ndị niile na-eje ozi n'ụbọchị afọ. Sudo ayọkwa m amara n'isi ndị Friends of the Temple, Children of the Temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the Consecrated Group. Ayọ m amara n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Asị m na ọ ga-adịrị unu niile mma. Ayọ m ndụ n'elu ndụ, asị m na ọ ga-adịrị unu mma. Ka ara m ndị niile ga-nwere njem ha ga-eje n'ụbọchị taa, asị m na okporo ụzọ ga-erubere unu isi. Ahịa ọma amara n'isi ndị niile ekwere nkwa dị iche iche n'ụbọchị taa na a ga-emezu unu nkwa, ndị na-atụ anya alert, ndị na-atụ anya approval, ka nwoke na nwaanyị na-afụ unu n'anya, ndị niile ọnọdụ ha dị ya na Chukwu ọma, biko bunie ha elu. Ahịa ọma amara n'isi ndị niile a na-anara oge ha, Chukwu ọma, mee ka oge ha ru ha aka. Ahịa ọma amara n'isi ndị na-achọ di ka ha nweta di, ndị na-achọ nwunye ha nweta nwunye, ndị a gbachiri ụzọ ha, Chukwu ọma, ana m ayọ ka ha nwere onwe ha. Ndị na-arụ mana ha adịghị arụta, Chukwu ọma, biko mee ka ha rụtaba. Ndị na-azụrụ ka ha zụtaba. Ndị nọ n'anị mmadụ ka ha weta ihe ọma dị n'obodo ha na werata n'ụlọ na ọ akụrụ ụlọ egbu onye kparịa. Chukwu ọma, asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. Asị m onye isi anyị na nwaanyị ya were nke ya chụọ onye si ka o jere anyị aja ije ojebe na ọya ejere osi ọnwụ na ọya ejere ya nwụrụ, maka na azụ bụrụ onwe eti n'ọnụ aga iyi onye ka ọ ya ajụ ihe mere ndị ya. Asị m ihe anyị ga-eri bịa ahịa eri anyị bịakwana. Chukwu ọma, asị m na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo. Chukwu ọma, ahịa ọma amara n'isi mmadụ dum ndị ihe ọma mebere n'ọnwa gara aga, sị n'ọnwa a, Chukwu ọma, biko cheta ha. Ndị niile na-asọpọtụ ihe niile anyị na-eme, ministration anyị, asị m na ọ ya adịrị ha niile mma. Ebe ọ bụ na onye a nọ na nsọtụ ụwa dum wee chee ihu na isi wee ya ya n'ụbọchị tata, Chukwu ọma, biko cheta ha. Ayọ m ndụ ndụ nka nka n'isi ndị enyi anyị all over the world, si ihe ọma mere nwoke mere nwaanyị, ka ụbọchị tata bụrụ sọ mma. Chukwu ọma, nekwa ndị atụrụ ịga mmụọ na ịga mmadụ. Chukwu ọma, ana m asị let there be liberation, let there be breakthrough, let there be upliftment, let there be favor. Ekpere ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ nke si lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emegoro m ya. Ya gazie. May the blessing of Chukwu okike pụrụ ime ihe niile be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie, udo dịrị ụnụ.